Ọtụtụ ụmụafọ Anambra Steeti ndị nke nwere ụlọ mmepụta ngwaahịa na azụmahịa ka a kpọgoro oku ka ha buru ụlọ mmepụta ngwaahịa ha ndị a wee narute ụlọ iji wee nye nnọọ aka na ya bụ amụma eji n'aka iweta mmepe na uto na Anambra Steeti. Otu onye ama ama na ngalaba na-emepụta ngwaahịa na steeti a bụ Dr. Godwin Okafọ bụ onye kpọrọ oku a n'Ọka oge ọ na-ekwu okwu na ncheta agbamafọ 31 ejikepụta Anambra Steeti. Gere akụkọ ahụ ka ọ ha n'uju. Dọkịnta Okafọ, onye jibugoro ọkwa onyeisi ndị Foam Manufacturers Association of Nigeria, kwuru na mgbe ndị na-ewunye akụ ndị si Anambra Steeti wetara otu ụzọ n'ime akụ ha n'ime Anambra, na ọ ga-eme ọfụma iji wee mee ka Anambra gbapee, wee kwukwe na ọ ga-enyere aka wee wunyite ego na-abatara steeti a ma wetakwa ọrụ nye ụmụ ntorobịa. O kenere Gọvanọ Chukwuma Soludo maka agbammbọ ya niile iwechighata steeti a azụ n'ihe gbasara ezi nchekwa ndụ na akụnụba. Dọkịnta Okafọ, onye sokwa na ndị ndu na Isuọfịa dị na kansụl Agụata, kwuru na dịka Anambra Steeti gbagoro afọ 31 na-enwegasịgokwe ihe mmepụta dị mma emegoro, wee kenee ndị wupụtere steeti a n'oge gara aga, ma ndị chigoro n'oge mbụ ma n'oge ugbu a, maka agbammbọ ha. Dọkịnta Okafọ kpọkuru ndị Anambra ka ha hụ na ha na-enyere aka na mmepe nke Anambra, wee dọọ aka na ntị ka a ghara ị na-ekpofu afịfịa n'ebe dị iche iche na steeti a. Ka ọ na-atụnye aro nke ya, onye ọzọ bụkwa onye na-ewunye akụ, bụkwa onye so na ndị welitere isi na otu All Progressive Grand Alliance, APGA, Chief Osita Ezechukwu, kọwara ya bụ mmemme 31st anniversary nke Anambra dịka nke a ga-eji wee bịa wee chee ezi echiche banyere steeti anyị. Chief Ezechukwu bụkwa onye so na ndị ndu na obodo Nanka n'Orumba North Local Government, kpọrọ ndị ji akụnụba na steeti a ka ha gbaa mbọ hụ na ha na-ewenata akụnụba ha n'ụlọ maka mmepe nke steeti a. O kenere ndị gọvanọ chibugoro Anambra, ọkachasị Gọvanọ Willie Obianọ, maka ịrụ ọdụ ụgbọelu nke dị n'Ụmụeri, yana Gọvanọ Chukwuma Soludo maka iweta ụzọ pụrụ iche n'etu esi achị ọchịchị, wee kwenwanye nkwa na ndị mmadụ ga-aga n'iru n'ịkwado steeti a site n'ị na-atụ ụtụ isi ha n'oge o kwesịrị.